barume, chisarume, shashiwe. Imakwani iwenkana kariya makae. Ejeba naba kuleje. Imakwana mwankane melwa maruwe. Otako makantega makebane. I know it's I saw. From Monday low to Sunday, I ain't leave a call bazaar. Spend the money by the bar. I'm doing one on a bar. I thought you go voice him out, but you go come and watch a look at that. I'm happy faculty. You make me come ballet. I'm on a banantale. Nigeria bụ onye kotoburu agụ na-emere ụmụ mmadụ arụ onye ọbụla ji iwe achọ ego ife ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke eziokwu Chukwu zọba anyị ngwa okorobịa mụrụkọ n'anya maka ụmụ nwaanyị bụ onye kotoburu iyo aha ngwa ka ịgbaba egwu Abuja